gee m ntị ọfụma. Ịma na ụfọdụ iche na ọ bụ sọ ha na-agabiga ihe. Ahụghị ya dịka a ga-asị n'ụwa zuru gị nwa. Lee anya ka m gwa gị eziokwu ka m mee ya ka o doo gị anya. Onye ọbụla nwere ihe a na-agabiga, ma onye ukwu ma onye nta. Onye kọrọ nke ya ka a ga-ama. Otu anyị kọrọ nke gị mere anyị amara. Akọ m nke m bụ na ịmaghị. Ọ bụrụ na mmepe ọnụ kọrọ gị nke m, ị ga-asị m nna bịa nọdụ ala ka irigodo nke bụ nri o. Onye ọbụla nwere nsogbu ya. Onye ọbụla nwere ihe ọ na-agabiga kwa ụbọchị. Mana onye kwupụtara nke ya ka ama. Onye na-ekwupụtazi nke ọ dịzie ka a ga-asị nnọọ na ihe niile so. Echela na ọ bụ sọnsọ gị bụ onye na-agabiga ihe n'ụwa. Onye ọbụla nwere ihe a na-agabiga, onye ọbụla nwere ihe na-akpa ya, onye ọbụla nwere nsogbu nke chere ya n'ihu. Ya mere ejila nsogbu gị bịa bugide na nke mmadụ ga-egbuo. Ka ọ dị n'ezi mmadụ na-echu olu.